ọkwakwa gị jiri nwayọọ isi mba. Maka gịnị? Maka na a gwara gị sị gị mewa na were ihe na-eme. My brother wekwara ihe na-eme, my sister were ihe na-eme. Gekwa ntị. Chekia mmadụ one wụrụ ahụ this year and last year. Aka na-echeta maka onye nke nwụrụ etie mkpu online wa ndị bloggers eburu chụrụ ego echiche ya ga echefu maka ya. Naanị ezinụlọ ya ahụ ga na-echetazi maka ya. Naanị ndị enyi ndụ nọ ya na-arụ ọfụma bụ ndị ga na-echetazi maka ya. A ga-echefu onye dị otu a. Kedu ihe ga-eme na ị gaghị akwanyere onwe gị ugwu gbara nsogbu ọsọ? Ị ga-afụ na nsogbu na-abịa, ijisi ike nọrọ ka nsogbu ahụ ruo oge nso, ajọ ga-esi na owere ihe na-eme. Owekwa ihe na-eme. Ada awụ ugboro ịbụọ, anụ ofu ugboro ka a na-awụ. So ọ kaara gị mma na ịfụrụ nsogbu ka ọ na-abịa, iwere okwu bere onwe gị because a sịrị na vu ka statement. Ọ ka mma na ị gbara nsogbu ọsọ ka akụkọ nsogbu ahụ karịa na ndị ọzọ na-akọ ka nsogbu ahụ siri gị. Ọ ka mma na ịfụrụ ka nsogbu na-abịa mee ya avoid karịa na nsogbu ahụ riri isi gị rie ma akụkọ gị. Ya mere nwanne m nwoke, nwanne m nwaanyị nke na-ege m ntị n'ụbọchị taa, biko gbara nsogbu ọsọ. Ebe ọ bụla ịfụrụ nsogbu, rachapụ ọsọ, gbawa ọsọ. Emekwana buga na ịkara aka na ebu isi na-ebu okiti na nke ga-ada aga n'okwu ga-ada ekwu okwu ga-ekwekwa okwukwu na ọ bụrụ na aja daa mmadụ tim n'obi. Mgbe aja na-ada mmadụ tim n'obi, ọ maghọzikwa ihe na-eme ya n'azụ, ọrọzikwa ihe na-eme ya n'iru. Onye iro ya nwere ike iso nwụọ ya aja. Onye gburu ya, onye bụ aka ya dị n'ọnwụ ya ga-eso nwụọ ya aja. N'ihi gịnị? N'ihi na onye ahụ ka na-emebuga, ọ ka na-eme na ya karịrị ego, ọ ka na-eme na okwu ya dị ekwukwukwu. Ya mere ana m ada ya aka na ntị, biko gbara nsogbu ọsọ. Ndụ a adọrọkwa ịbụọ, ndụ a ị na-ene adọrọkwa 2, ọkwa naanị ofu ka ọ dị. Ya mere nwanne m nwoke, nwanne m nwaanyị, gbara nsogbu ọsọ. Gbara nsogbu ọsọ ka ndụ gị dọrọ gị. I nwere ọtụtụ ihe ị ga-eme n'ụwa. I nwere ọtụtụ uru ị ga-abara ndị mmadụ, iwe ọtụtụ uru ị ga-abara onwe gị, bara ezinụlọ gị. Ya mere ana m ekwu n'abalị a na-asị gị, biko dododo, ịfụ nsogbu gbawa ọsọ. Egekwana mmadụ